anyị nọkwa n'akụkọ n'ụmụ mgbe gị na okwu dapụtara n'etiti gị na nwa beghị bụ nna gị ukwu ya bụ Gringori gịnị sewere onwe m ụlọ na-esere okwu maka enwere mgbe m mechaziri ọ bụrụ ihe na-asị gịnị na-esere Jiniba onwe na-esere anyị o nwere ihe dị na powerless ị gaghị aṅụ tombolikwo without powerful ọ dị possible ya na powerless niile bụ n'ọrụ na ide emetụ mmanya ọ bụ na ide emetụcha ka ọ bụ na but the secret of wine powerless bụ na Chief Zebrudaya Okorigwe Nwogbo alias Fatrate nwere concoction ọ na-aṅụ ihe segoro nnata be m maka ọnụnụ Zebrudaya ama love to 90 girls you won't believe it Chineke so wee nalube nna m ticha anyị wee kpọọ onye kere onye na-aza Chika ọkpara nsị na ọmụnwa sị mkpụrụ ọtọ ebe ahụ stand up there will you stand up sị anyị esa o nwere ihe mere sa ọ sị onye kụziri gị onye anyị na-ede ebe a na anyị nyere gị ese to write onye ọbụla dechi ya nke na ezigbo oyibo kedu ụdị oyibo idekasịrị ihe a gụkenere ya ụmụ ndị klaasị ngụba ihe ndel onye ọbụla dapụrụ ọchị ezie ha anyị nwere mmadụ Igbo anyị nwere mmadụ ndị na-agba mbọ mebe obodo